ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Asị mkpachite ataba eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m echeche ihe ọjọọ ya eme ya ma onwe. Asị m na iro na-asị n'egwu ana ụfọ na ogwu nwere mgbochi. Asị m onye si ha ji wee dịrị anyị dịgbo onye a na ndụ, onye si ha ji wee nọrọ anyị nọgbo onye a na ndụ. Asị m onye si na ya adị mma, asị m na onye anyị adị mma, mana onye si na ya ama adị mma, asị m na onye agha adị mma mana anyị adị mma. N'ụbọchị tata anyị abịagokwa n'oge awa nke eziokwu na Ugochi tubelu Odinana temple. Abụ m onye isi nchụaja Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Anyị na-agba afa mmiri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na Odinana Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ akwamozu n'ala Igbo, burial. Akwamozu n'ala Igbo, ma na akwa nwoke ma na akwa nwaanyị, ihe dị nnukwute mkpa. Yes, akwamozu a na-akwa, kedu ihe dị important na ekwesịrị ime etu esi eme ka ọ ghara ịbụ akwasi ozu enwe problem. Ọtụtụ famili nwere ike akwasi ozu ọma etezi aka onye ọzọ anwụkwa, maọbụ ọdaba na-aya egbochi onunu, maọbụ na-aya eme nke maọbụ na-aya eme nke ọzọ. Mgbe ụfọdụ ihe na-akwata ụfọdụ ihe abụ emeghị ihe kwesịrị ime, ma gee ntị nke maka ịmara ihe kwesịrị ịma, maka na dịka anyị si ekwu na ignorant is never excuse na anyị gbasara mmụọ. Ya bụ isiokwu anyị. Ọkwa dị mkpa anyị nwere ịma bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị, anyị ga-achịkọta ya na Tuzdee. Anyị ga-achụ aja dị iche iche ma ọkpụkpọ ebu eme saraka maka ndị niile sonyere n'ụlọ ya. Ndị a niile ga-enwetakwa ihe onyonyo etu ya bụ nchịkọta ya si wee bịa isi njedebe. Mana ọ bụrụ na anyị sonyeghị na nke ọnwa achọ iso na nke ọnwa Ọgọst, echefuna nke ọnwa Ọgọst ga-ebido n'Ọgọst 6th. Echefuna na ị ga-esendịrị m meseji, forward ya 3 prayer request, mee donation token to the account number. Ọ bụrụ na ị na-esonyebeghị na ya mbụ, then you have to chat me 08057837672 ka m nwee ike wee send ya gị meseji details you need. Then nwekwazi ajụjụ ị nwere jụọ. Aja mbụ niile na aja anyị na-achụ kwa ọnwa aja amụnwa na onwe m na ndị enyi m na ndị ihe anyị na-amasị na-achụ kwa ọnwa ọbụla maka mbunye elu na ịpụta ihe. I can tell you consistency is the key. Ka abụọkwa dị mkpa ihe ama. Mana before anyị gaa n'iru, ka anyị mee okwu n'ala. Anyị mee okwu n'ala ka n'oge awa nke eziokwu, ka anyị yọrịa nwa egwu nwa obere oge, anyị chigatakwa wee gaba n'iru na nkụzi anyị ji maka ịbịa n'ụbọchị taa. Ka anyị dọbiri ya ebe a, anyị dọbiri ya ebe a gawa n'iru. A sịrị ya wee egwu belong to the temple, si na ya natago m na nke papa m. Wee na-ekwu na chi omenala siri ezigbote ike, chi nke ndị nna nna anyị ha, ọnya ka ya wee ekwu na-akọwa. Ihe anyị ji wee bịa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu bụ akwamozu. Gịnị bụ akwamozu? Kedu ihe ị kwesịrị ịma gbasara akwamozu dịka onye Igbo? Ka nkọwara gị ihe ị kwesịrị ịma. Mgbe ị na-akwa nne gị ma ọ bụ nna gị
ma ọkwazi ikwu gị ma ọ bụ ibe gị, o nwere ihe dị mkpa ihe eme observe. One thing you must know and have it at the back of your mind that the burial or your funeral you are about to do for the person in question, onye nke gị pass on. Echefukwara na mmadụ ada anwụọ pịa anya na onye ị na-ekwu ụwa onye passing on to the next level. Yes. Echefuna na nya bụ mmemme akwamozu anwa, enimozu anwa, mmemme anwa abụrụ mmemme, is not for you. Yes. Ọ na-adị mwute na ọtụtụ ndị mmadụ na-take law into their hands. Yes, the person have passed on. Yes. Mana the burial a na-eme, is it for you? The answer is no. You got that? That particular day and every activity is going on that particular day belongs to the deceased. That the person passed on. Yes. That when the spirit in the person have already detached from the body, then the remaining earthly clock, the body, have rose because the life, the spirit that is the life, has been taken away. And once the spirit has been taken away, has been withdrawn from that particular earthly clock, it then means that the earthly clock, the earthly body is just ozu. Is no longer useful. Because the life wire, the power, have already been withdrawn. Now, that need the befitting burial in a he kwesịrị ime bụ echefukwara that burying the dead is corporal work of mercy. It should be joyful activity. You got that? So it's not your own stuff of 10. Yes, you invite your friends and well-wishers to come and witness the fact that you lost your loved one, right? But I can tell you that event is not yours. Ọtụtụ ndị mmadụ azụ ego okwu na nsị abọkị. Ihe mkpọrọ mmadụ ịzọ okwu na nsị abọkị ma ọ bụ na ha tiri aka na tipabu aja. You understand what I mean? Ọtụtụ ndị mmadụ receive ego mpịawa azụ maka na ha aghọtaghị how things work. They have faint idea. They have little idea, just little idea of what burying the deceased or the someone that passed on. They don't really understand how things work. Some of them don't really know that the person he just passed to the next level. Yes, the person is no longer operating in the same phase like you. That does not mean that n'igemi esoroge. Ọtụtụ ndị mmadụ nwere ike pụta na kịta na-akụ ọta na-achọ onye na-eme ha mana onwere onye mere gị, onwere onye mere ibie. Ụfọdụ asị na ọ bụ ancestral curse na-amụ amụ si na-agwa gị na onwere ihe ndị nna nna anyị ha mere to compare ihe anyị nwa na-eme na ọgba. Mana ndị mmadụ na-eji enwere ijiji dị n'ahụ onye ọzọ gboo na ahụ ha. Therefore, he who fetched at invented firewood invited lizard to his house. Now, ọ bụrụ na ịma ka esi eme ihe, mee ihe etu esi eme ihe, respect the wish of the dead. Esikwara na onye anwụọ na onye dị ndụ kechee ebe ndị dị ndụ ekegharịa onye gwara gị. Yes, all that mindset of greediness. Nke bụ eziokwu na onye nwụrụ anwụ kechee ebe before pass ya on. You don't have any right whatsoever. Yes, because it's infringing on the person's right. It's taken as an insult to the person, telling the person that no matter you are playing with the person's intelligence. You know that? Echefuna, no one his wealth. It could be land, it could be landed property, it could be money. No be here ka ọ na-eke maka na ndị Igbo kwuru ikwu okwu si na onwenu na-eke
Now the person now passed on is no longer living among the living. You have the effort to go and challenge whatever the person have already willed, whether it's properly documented or not. Some even have the effort to go and alter the original will of the deceased. What is driving this is greedy, self-ego. That is why most of you are suffering today. Tomorrow you will see ancestors, or one year your ancestors smell. Yes. Whatever, even if there is wicked ancestors, yes, that no one, some of them that didn't live life worthy of emulation. Yes. But I can tell you, if you are a descendant of such a person and you have already called a spade, believe in me, whatever evil the person have perpetrated when the person was alive will not be your portion. You got that? Because had it been you are even alive when the person is doing that, you will say, this is not right. You will stand for the truth. Therefore, for the fact that you have this kind of mindset, a good mind, that even if you are there when the person is doing it, you say, Daddy, Mommy, this is not right. For standing beside the truth. You got that? So it will not touch you. When those negative things perpetrated by your parents will touch you, is when you are condoning that. When you are even if you are alive when they are doing those things, you will still be doing kudos, giving them more thumb up and be supporting them. Then you are supported evil. That is the only way. Despite that, you are free to go. You are as free as air. So, a majority of them live good life worthy of emulation. Why you are suffering? Yes, why you are so don't allow any pastor or anybody to tell you that why you are suffering is ancestral cause. Ancestral cause depends on your own conception. That is your own mindset as at now. Are you somebody that supported evil? If you are in a family, ọ bụrụ na ị na-asọpọtụ ya, then etu a maka iyi esi wee keta oke na mmebi ndị ọzọ mebiri. Mana ikwu okwu si ike kwuwa ya kwuke ya ekwuke that this thing you are never a support of this. Even when mgbe anyị na-emere ndị mmadụ abụrụ m, you must use your mouth to say whatever ọbụla emetọrọ na ngwuru be nna gị emebiri ọfọ, emebiri ihe ọbụla dị na ngwuru na aka gị adịrị ya. You must, that's why it's spoken words. You must use ọnụ iji eri the way say na ihe ọjọọ bụ ihe ọjọọ. Ofu onye gụrụ egwu sị kpọọ ihe ọjọọ ihe ọjọọ, kpọọ ihe ọjọọ ihe ọjọọ, kpọọ ihe ọjọọ ihe ọjọọ, akpọ na ajọ omume ihe ọma o. You must call a spade a spade. Therefore, with this, you are already integrated yourself. Even when somebody is doing cleansing for abortion or whatever, you must use your mouth to say you are sorry that what you have done and promise never to do again. You know, for the thing to be effective. Now, why you are suffering is because you don't understand how things work and they never support evil. If you are a type that doesn't support evil, believe in me, and you already say you are sorry on behalf of whatever your people must have committed in the past, that you are sorry, that you are not part of it. Believe in me, that is the starting point of you as exonerating yourself from whatever punishment. So the issue of ancestral cause does not arise as long as you, in a manner, recognize the fact that you are not part of it. So, Obruni is on a family in them or Tono, na onye pass it on na kwanyere ori ugwu eto kwesịrị ma ọ bụ na akwaghị ya akwa ihe niile a na-ebute mpịawa. All those things condoning evil, and you are aware that na onweghị ihe ọjọọ emere wee megide a human spirit. Example, na mmadụ dechala welu kwubie itu ọ esi wee mee ife iruo na ike dị gị n'aka maka na ịka dị na ndụ na ndị dị ndụ, iwee sị ka ije kwuwasịa ihe niile anwa ihe ị na-eme onye ahụ nwụrụ anwụ wee iru maka na onye kwuru ihe ma ihe o ji maka ekwu ya.
So you don't have right or whatever to change it. Some of these things email we hear about water and more. There is accusing finger, somebody, a spirit raising hand against you, pointing at you that you desecrated whatever. You went against his will. So it's don't never you support any evil. Befitting burial is not befitting your ego. You got that? Befitting your burial abroad, befitting your ego. Befitting burial, it should be for the person. Make him go where let me listen to this story I want to tell you. Onye ọbụla m mana nna like inye nkuzi ama ihe ọmụmatụ iwe were ihe m kụziri wee mụta ihe ka mmadụ. O nwere ofu onye ma akpa afa onye a na-agba afa wo popular onye amara amara ka m gwuo ya etu a nke na ama na mgba afọ one or two days mmekwu maka ndị mmadụ amara ya. Onye a na-agwa gị ha nne ya bụ ezigbota eze nwanyị. Mgbe nne ya dị ndụ, nne ya so na ndị propel karịa ya wee gbagota. Olu mgbe nne ya na-achị nne ya wee gwa ya na nwa ma ọ bụrụ na nwụọ, never you take me to fridge na mbụ onye omenala. Mana mgbe this woman nwụrụ, this great woman, a cold one passed on. Nwa ya was like, I'm so influential. How can it be that na ho nne m ga-anwụ? Agadi when they got a matching, they a show. I about the takers. Umuyanina. Can look over sitting at them of Louisiana American and them Sunday, some years or months back. No fuck up. You I think about every year, Nandi Queen and Libyan dog and you Gabia, the berry and he went on and disobeyed the mother's will. The mother's will, well, my son, whenever I pass on, don't take me to fridge. Just bury me and put a date, pick a date for my burial. I'm satisfied. On more pass it on. People that cultivated over intellect with their own ego and selfishness. Or he was maybe thinking about the money and whatever friends and you make that day. He went and put his mother in the fridge. Immediately he went against the mother's will after the burial. I hear video. Find out till the person. Then he can't now go to Anambra State. Oh, well, I'll hear that check what I give Melino. Oh, well, onye ọlụagha. Onye ọlụagha bụ ihe mere o ji wee ba soja bụ akụkọ mere eme bụ na o nwere onye ọlụagha nwụrụ na be ha. Mgbe ọ fụ ka ndị ọrụ agha ndị ọzọ bịara inye ihe a na marching parade nke ha na-eyi akwa dịka suit na-ama mma ọfụma do their marching gbaa egbe ha na-agba mee ọ dị gallivanting. After ka ha mechara that thing, oh, this is with this guy so much. He said, oh, that he want to join the soldier, want to become a soldier. Why he want to join a soldier bụ ka ọ ga-abụ ọ bụrụ na ya nwụọ ajụba gịnị mere sị na ya na like mgbe ya pụchara ndụ nwụọ ka enye iwu dị marching parade n'ọgbọ ya pieces. Ọkụ ya bụ ihe attractịrị ya ịbanye n'ọlụ soja. Nwoke obi a wee jebanye ọlụ soja. Ọ lụọ ọlụ soja arụ one ma one. O wee nwee ihe furunu na n'ụlọ nchekwa ebe ha nọ na barak. Mana nke bụ eziokwu bụ na aka ya adịghị na ndị kparịgaba agwa iko. Mana for the fact no on duty that particular day. Ajụgo ndị niile nọ on duty that particular day, o nwere onye kwetara na ya aka ya dị ma ọ bụ na ya maka ya bụ ihe ka mmiri si wee bịa n'mba na opi ụgbọgụrụ. Ime ihe mere ewe oso na mmadụ one dismissiri ewe dismiss ha niile. Nwoke obi wee bata wee na-akụ ọta wee na-asị etu a ka ya si wee end the soldier work ya. Etu a ka ya si wee end the soldier work ya, o wee na-ewutie o wee sị etu a ka guys ihe ọpụta dream ye na mgbe ya rụcha soja meritoriously na mgbe ya ga-anwụ na ga-enye ya that befitting marching and the gunshot a na-enye mgbe a na-enye onye soja. Ọ na-ewutie, ọ na-akụ ọta, a na-ejie. Ọ sị mba ihe a na-ewute too much till finally
onye adị depressed. Nwa ọzọ ihe ọbụla a na-agwụ ya ọ na-aghọta, ọ na-ewute ya. Ọ bụrụ ọsịsọ na-eboro ebubo na ya wee ebubo eboro metara ya, kama na ebu ihe na-ewute ya bụ na-achụrụ ya and na ihe na-achụrụ ya maka ihe ọ maghị isi ya ma ọ bụ ọ dị ya. Arịrị a ka ọ ka na ọ na-atụ. After 4 years, he died and passed on. After God passed on now, he became 8th man because although happy, and my quality he able to 8th man. So although happy, fulfill his earthly mission, he became 8th man. Instead of young, he moved to the world of the spirit. One will move to the next level, either to reincarnate or whatever. Or they hover around the family. Family members, now forever. You know, now family members. People are not happy. Who judge don't know. If I name about 6 months, show you where pasture on. Here continue. So, Oboroge, and all for the family knows you know John and Wute. Here, the appearance, sudden appearance, and that in Kisoja name. So, Obi Adroham, how knows one day, this soldier will be na befa. Well, Wahana. Now hard sorry. Now dismiss, and one working 4 years ago. Now finally that I have already got the perpetrators of that particular incident. Edgeware Hana soldier last 4 years. Now the perpetrators and their companies, but I'll continue that particular thing. And when Mudezian and Kibazwa. I would and Kibazwa, I will confess here, no how an emebu, na Bamunyama Wiko. All these years, to the extent that even came last 4 years, the Haka had in here. So, this soldier, after came at maybe and I had so sorry. Where they say, what you have sent now, Madi Sawa, no Gagaraga 4 years ago. Then, before I knew the family can do one, the family when I said sorry, now one time okay, only the Kubaki 6 months ago. And no, quarter. Maka nyawo etu we dismiss here. Mgbe ọ kwụchasịrị ha, wee sị family na ihe mere na nwoke ihe a ga-eme. The family wee sị ya na ihe ọ bụ n'ọnụ bụ na mwute o wutere ya na ya arụchara ọrụ soja wee retire meritoriously. And ka agbari ya egbe etu esi agba. Anọ ihe niile abụ ihe bụ ọtụtụ obi o ji banye soja at for the 4th place. So ndị soja wee sị ya ihe mere ọtụtụ the family na ga-agba mgbe ịfụ na clear all the areas ụgwọ niile ji ya for that 4 years. Then nke ọzọ bụ na a ga-efe isi date a ga-adọka abịa mekwara ya normal ka eji n'ebe enyi ya emekwa normal marching parade and that gunshot. Nke bụ eziokwu, a date was fixed and on that particular day the soldiers dress in their normal regalia and whatever. Because made their normal marching and everything and gunshot. Immediately ha mesịrị mmemme a nke bụ eziokwu na nwanne ha nwoke akwụsịrị ịpụta. Nwerozi onye ọbụla family sịrị na ya afụkarị ebe ma ọ na ya afụrụ all this torture ọ na-enye family members, all of them stop. What does it mean? Ihe obi na this man is already happy. He must have already joined immediately after that gunshot. Already joined the Ibanana more for future judgment and the rest of them. So the thing is that he amutana ankoro na abo na mgbe imelu onye nke gị pasịrị on ka obi dị ya mma onwe ike pass ya on banye n'otu ebe a ga-ebe ebe na mmụọ ebe Igbo foot or forward or on instead of ime onye ahụ ka ọ dị 8th band maka na mgbe onye ahụ nọ na ịkụ ọta na ịtarịrị na-asị kere ka esi mee ihe na-etu a who gave them the audacity to query his orders and his will. You are making the person to keep talking about earthly things which the person would have forgotten about and move on. You know that? So you are making the person to be 8th band, thinking about his past earthly existence. For that reason, you are making the person to be 8th band, and you and your family will suffer for it. Or you can put some kind of nsogbu dị iche iche maka ihe na o kwesịrị ka o birizie n'etiti unu mana unu kọsụrụ ya maka na unu emere ya ka o depart ya maka na mgbe a na-akwa mmadụ akwacha mmadụ the essence of egbe a na-agba mgbe enyiri mmadụ bụ
ka na asịa ya na wazie na ndokwa mgbe ka na agbaze chi agbaze chi mmadụ chi onye a dị wee bịa ụwa na nke mbụ o wee nwee ike muvuo wee baa na ana mmụọ maka ikpe ọ ya you interest to know that n'ụbọchị a na-akwa mmadụ na onye a na-akwa anụkwa na-witness na-afụ ndị na-abịa na beria ịmara you will not understand it because ihe nke awa ọrụ mmụọ ụbọchị onye a na-akwa mmadụ onye a na-akwa na-anọkwa that day na-afụ ndị mmadụ ma ndị na-ebe akwa ma ndị na-abịa na the beria ịghọtara yes ya nwere ike ọ dị beyond their capacity. Now okay ka mmakwa atụ ihe mere na my own late father. What happened is that when my late father was alive, a particular suit. Yes, that his suit is a foreign suit. He so much loved that foreign suit. Now, always was here pass on. All of us was laughing. Why are we working? Me personally, I laughed. Why I laughed was like, this suit is no longer fashionable, and by the time he will pass on, that this suit will get the worst, and it will no longer be of great shape. So my younger sister, what he did is one day was like cleaning up the entire house. At the stage, she rambled into this particular suit. I was like, wow, this suit has been there for over 20 years. He was like, no, this suit is no longer suitable. It's not as if my old man normally wear it. No, he doesn't wear it anymore. But it was like, every suit, whenever I pass on, wear me this suit. So, because he loves so much that suit, because it's a funny suit anyway. But funny suit, but it's no longer fashionable and it's no longer in good shape. Imagine a suit he bought maybe 20-25 years ago. Then how will the suit still look after 20-25 years? So my younger one was like discarded the suit and set them ablaze, set the suit and then other things ablaze. Then when my late father found out that the suit had been burnt, he was like, wow, he burned my suit. She said he will never forgive. Then we pleaded. No, he said no. See, my younger sister went to main market on it and bought another foreign suit. Another foreign suit. And while holding the foreign suit, he was like, Daddy, please forgive. So all of us, we put mouth, and at the end of the day, he accepted the suit. He said, okay, no problem. Understand? He now accepted the suit to replace that old one burnt by my younger siblings. You know what happened? When my father passed on, that particular suit is what I took to the mortuary. The suit he wore that day. So, have you imagined what would have happened had he been winning? We did not replace the suit while he was alive, and he accepted it, or maybe we decide to dress him in another attire. Don't forget that he dies a Christian. We didn't put on maybe. Remember, he did not mention CWO uniform. I don't CMO uniform. He did not. He did not mention other traditional attire he has. He did not. He said this suit. That suit, do you know what the suit is? The suit is the suit he wore during his wedding with my mom. Can you imagine? So, for that reason, he said it must be suit. And we bought another suit and used it and they accepted it when he's alive. And that suit is what we put him dressing on that day before he was buried. So what I can tell you, but some of you, yes, some of you have changed some of these things. I happen to be the son. That particular day he passed on, I took that particular suit too. But some of you will go and carry CMO uniform to go there. Or carry everything. Some of you will say, yeah, talk. The man have passed on. Yeah, talk. He carry another suit to go where the man. Are you not looking for trouble? Yes. Some of you, the father shared the will and whatever. When the man passed on, he said the man has gone. You are looking for trouble. Yeah, the cause of your problem. Stop running from one church to the other. Stop running from there to the social. You are the one that caused it. Learn to respect the wish of the dead.
Because man does not have anything to do with you. It's only that your friends and well-wishers do come that day to sympathize with you as their friends, right? But believe in me, that particular day does not belong to you, not yours. The man made the farewell, the burial is for your late relative, not yours. You get, let the thing enter your skull. You understand? Now, o nwere mmemme dị iche iche a na-eme mbọsị mmadụ na pass on. Ama ndị ghọtara ihe m kwuru. Ọ bụrụ na onwe na ka isi wee jee for any reason, your late father or your late mother gave instruction of how things will work, and for you, because of the front and back, you are ignorant of how things work, you disobey. Believe in me, go and carry Oji. Were Akwam-ozu Igbo jebe n'ebe enyiri nna gị ma ọ bụ nne gị. Go and apologize for disobedience. I hope he or she will accept your cry and petition and have mercy on you. If not, if you like, be killing goat, be killing ebulu, be killing okoko, be going anointing oil, be going to vigil. You are the one entangle yourself. Stop blaming your ancestors. You are the cause of your problem. There is what we call restitution or reparation. Go and repair what you have damaged. That is the cause of your problem. The cause of your problem is that you are so disobedient. You understand? Yes, go and plead with the person. If the person has forgiven you, I can tell you the sacrifice you have been using ram or using cow to do can only be solved with ordinary Oji and the Akwam-ozu Igbo with Onuma. Go back to your roots. Go and repair and restore what you have damaged. It's called restitution or reparation. Go back. Don't be deceiving yourself. A Libya will not save you. Your pastor will not save you. Go and make peace with the dead, so that the person will now freely say, okay, my son or my daughter, I have forgiven you. It will do two things. One, it will set you free. Two, you will set the person free too. Because when you make your loved ones, your deceased father or your deceased mother, to be earthbound, you is already earthbound too. Imagine aside. Kelumaka Akwam-ozu. Omo na your late person say, don't take me to mortuary, please. Don't do it. Do you know why in the Igbo just say mad ejina ndo Odinana just say mad ebujena mortuary? You know why? Because a lot of harm. These mortuary attendants normally cause a lot of harm, painful stuff to the earthly clock, the body of the deceased. Do you know when God and woman there? A day will sharp object, but why are the laps? Look for the aquara. Now I hear the teacher by name. Any now for the choke the environment. Now choke will preserve what the body. Why so many other chemicals like even idea. Even idea by so they are distorting some certain things, making some certain earthly clock already in a good shape. Yeah. By so doing, you are making reincarnation to the family to become more difficult. You are making reincarnation back to the family to be more difficult. So the deceased person will never be happy with you, because what we are trying to do is to making things more difficult for him or her reincarnation. Can go beyond that, but pay attention to the will and wish of the dead relative. He went no one ignorant in make it and appear one with us. Gawaga, Obro of Ema. No was an burial. Example, come on, Mat. Akwam-ozu in the Equipment, Kawani will equal one on one Catagara home Tagoron dog, that is Motoma or Mutumo Clobia. He had a one Anaqua, but Sana, we are both good up. I have body a water. I have Abaria. I have body and a Benuni de Abaria. Lebana, yeah. Etefuda, now one on wine, Naga, quite use even up. Naga, where and where I bid you now, where I bend your human idea. Now, Buruben near base, not here. Eh? I got no corner. 1 year, one near and now we are gone on one. Now, Papia, and I put a record, and then Mother, the condolence. Now,
ndị ụfọdụ ụmụnnazi taị relative nke nwaanyị a na-akwa na be die ga-esozi wee jezie na be ebe a na-akwụ ya na be die ihe a ha na-eje ebe ahụ ha ruo ebe ahụ ihe a na-agba ije meta ozu nwa ọgbụ a na-akpọkwa ya isenata ngịga. Enwere mmemme activities a na-eme so ihe ọpụta bụ na be die a ga-agbali ya egwu ụtụtụ, ụmụ nwaanyị ụmụ inyom ibie ga-agbali ya egwu ụtụtụ, gbali ya egwu mgbede, egwu ehihie a ga-agba ụzọ egwu na be nna ya. Ụmụnne ụmụ nwaanyị niile a na-anụ na ụmụnna ha ga-abịa gbaa egwu ụtụtụ, agbacha egwu ụtụtụ. Ndị nke ga-esozi na moto chata moto wee jee na ebe a na-anụ ya ije meta ozu ya agbakwazi egwu ọzọ, bụrụ ụzọ egwu na-agwa so now ebe a na-emetazi ya nwa enwere ụdị processes eji emeta ya bụ ozu ahụ a na-emeta. Anya bụ ozu ahụ a na-emeta nke nwụ ihe ọpụta isenata ngịga, meaning they call up back the spirit of that particular woman anwa. Echefuna na mgbe ị ga-enụ nwaanyị ihe imere uboroyi igori egopịa ya anya ọkụ ịma ihe imere uboroyi ibororie to your own family ka gị na ya na-ezi eju family ka ọ mụọrụ ụmụ nwoke ọ mụchekwara gị nwa. O nwere ka nwaanyị ahụ kụbie ihe eji mana ọ bụrụ ka iboro igori ya itoto nwaanyị a na-aya ahụ, you must invite his relative na nwa ha na-ayakwa ahụ. Your relatives there is a witness here n'idekwara nwa ha that you took good care of their daughter to the best of your ability. Ọ gwara ọnwụọ idekwa gwa ha ọ bụrụ na ha anụgo na nwanne ya nwaanyị nọ n'ụlọ ọgwụ mgbe ọ nwụrụ, you will see mee etu esi eme officially chegwa ha na nwa ha nwaanyị ha kpọnyere gị ogedetu anọ ọnwụkwana ha etie mkpu ha chicha mkpu awa a na-akpọ ya ije ka ozu. O nwere mmemme ihe ndị ọdị ya ewetacha ya ewejekwa na ọdụ ọmụmụ na gburu anwa kwuo na nwanne fadetu a na n'ọnwụkwana na-aga ike ozu dị na ha wee kazie deeti. Agazie deeti ya ma bụ uko deeti wejekwa ụmụnna gị na edeeti echuzu maka ịkwanya bụ ozu. Bọsị a na-akwakwa ozu anwa echigatakwa, bọsị a na-akwa ozu anwa a ga-ajụkwa onwere onye ọ bụrụ na example na nwaanyị a na-akwa a ga-ajụ ma o nwere nwanne onye si n'obodo ma ọ vileji nwaanyị anwa a na-anụ na vileji be die. Yes, onye a ga-abịakwa gbaa witness na nwanne fa nwaanyị a anụrụ na vileji a na-anụrụ ya ọfụma na-emewure etu ahụ esi agba witness ụbọchị a na-eje a na-anụ nwaanyị enwe onye akaebe na ihe. Yes, etu a ka a ga-esikwekwa akaebe na nwata nwaanyị a na-anụkwa ọnụ ya ọfụma na ya na di ebiri n'udo na nsogbu adụrọ na ọbụrụ ọgwụ ka egburu ya ma ọ bụ na emewuru ya emewu. There must be witness. Ana m achịkọwara ka ịghọta omenala Igbo abụrụ jos mmekasị, mana ihe mere ya bụ na ide pay attention ihe bụ na a na-agba ozu je nọrọ okwu ebe na-akọ akọ na-aṅụrụ mmanya. Ịghọtara the ceremony a na-eme behind the closed door. Now emesizie ya gbachata witness ya nwa achịgharị akwa. O nwere akwa ndị nke achịrịkwazi akwa ndị nke achịrị ebugharịa foto nke nwaanyị ahụ ebikwa ha bikwa ndị be die taị etu esi emezie na agbara ọfụ a na ụka beziri. Mana mgbe gbugbo otu esi eme ihe bụ ngịga ya adị ya, ewu ya adị ya, nnekwu ọkụ ya adị ya, ji ya adị ya. O nwere ka esi eme ya mgbe emechaa ya eko nakwa ngịga aba ka ihe a na-ekpe ọgwụ eniri the flesh unto say na n'onwego ọmụmụ n'ebe o jere ije dị na ụmụ ha ga-achọ ka ha mara ebe e nyere nne ha, mana spirit of the mother will be called back to her parents' house. Ọnya ka a na-akpọ ise na ngịga. Mana ndị ụka bezielu wee sị mba na di na nwunye abụrụgo ofu ahụ ka ha kwụsịzie ise na ngịga a na-emezi echigharị akwa ndị achịrị akwa ndị nke daisi emesịa ya den enwere ike weta akwụkwọ ojoko ewutọọ ya daisi na alụmdi na nwunye ihe jikọrọ nwaanyị abịara ije dị na famili a na ha bụ separated. Ya emesịa ya eburikwa ha foto nke nwaanyị anwa emesizie ya agba egbe a na-agba abụ ịgbazechi daisi mgbe nwaanyị na-abịa ije di na be di ya ịnụ nwaanyị etu esi anụ nwaanyị na-abịa na be di ya ọkpọ mmụọ si be nna ya ezumezu mmụọ si be nna ya abịa ije di. Ọnya bata mgbe gburugburu nwaanyị bịara ije di na-enwe ebe a na-agbado okwuchi ebe ọ ya jere dobachi ya. Ụfọdụ na-ebu mmụọ arụsị si be nna ha wee bịa laki ngede dị na be anyị wụ nwaanyị bịara ije di bịa na mgbe nwaanyị ahụ abịachazie mgbe ọ ya ana agba dati egbe a na-agba akwọ na anaghị agba ọgbacha
ndị be nke nwaanyị ụnụ agbiri ha efi ụnụ agbiri ha ewu ihe ọbụla ọ dipendịrị ọ bụrụ onye mụtagoro ada ị marụ na efi adị na anụ ada bụ wee bịa ka a ya akpụ ndị be nke nwaanyị ọgwa na onye ka mụtara ụmụ kekere ụmụazị na ọ mụtabụrụ ada nwere ego denụ ihe a ya emezi ewu nwere ike agbụnye ewu ịtago mana emechaa ya ozugbo ya emechara mmemme a setụlụọ agba egbe mkpọnana a ya agbanyiri mkpọnana ọ na-agbara mkpọnana nwere ihe akpara nonsens because ọ mkpọnana a ka ezi eji esend the spirit back mkpọnana a na-akpa ịgbazechi na chi ahụ obu wee bịa na-agbaze gị ya ka chi a dachi ya kwazie back with the spirit of the woman back to her root ịghọtara ya ịsịkwana na ị na-aka ụka na-erighị eri n'iwe onye nke a nọ nka n'ime emie na gị na mpịawa azụ enwere ike mgbe ndị mpịawa azụ ga-ebido abịa nna gị ghara asị nọọ mmadụ sorry anaghị bịa chenje mmiri a nke etu so ị ghara asị kedu mpịawa azụ dị ihe a ị nwere ike na-asị nọọ mmadụ mere gị ọ bụrụ mmadụ mere gị ihe mere gị bụ na you don't understand how things work ịghọtara ya ọnya ka iji wee resi igwe that terrible bulala and I keep telling you that in spiritual matters ignorance is never an excuse ịghọtara ya so ihe na-achị kọwara ihe enyi m arụghị atụ a wee were nwaanyị m arụghị atụ akwụ onwe onye nke gị nwụrụ make sure na ndị nwe nwa na-esetụrụ ha dị satisfied ọ bụkwanụ nọ nna nke gị ka ị na-akwa ịmara ihe nna gị si gị merie gịnị mee ya don't jump omenala ọbụla especially when the disease onye a na-akwa ụbọchị anwa bịara ntụziaka etu o si wee chọọ ka esikwa ya esikwana n'iwe onye eriri eri ije na Odinana na-akọ nọnsensị na ụka adịgo n'iwu nkewa bụrụ nkewa ịmara ihe agwa o kwuru mee ya maka ndụ gị ịghọtara ya so akwamozu a na-akwa bụ onye nwụrụ anwụ ka anyị na-akwa ru ọ bụrụ gị nwa so remove your hand, forget about your ego, forget about your friends na-abịanụ ịmara ihe ahụ onye a sị gị mee example ọ bụrụ na n'iwu onye ọdịnala etu abụghị onye ọdịnala ọ bụrụ na nne gị na-eje ụka maọbụ na nna gị na-eje ụka ụbọchị ahụ na ada o kwenyere na ụka akwanyesie ya ike ụbọchị ahụ jee jụọ ndị ụka ibe ya ihe ha ji esetụrụ ndị nke ya nye ndị ụka ihe ya right yes that thing will not stop you from being onye omenala ịwụ mee ihe ị kwesịrị ime maka udo obi maka gị nwa na mmechi ka nkọziere ofe akụkọ kịta ọka awa akụkọ mere na be nna m na ụmụnna m ọ bụ ka abụọ na ụmụnna nọ nnukwu nna ebe anyị si wee pụọ obi it will interest you to know onye a na-akọ ihe a kịta nwụrụ na-abụ the last EZE-ANA before me yes mgbe ọ nọ nyenwa bụ the oldest man na our clan then na-efe arụsị anya na bola onye omenala chi ọzọ chizuo ọzọ ya echizuo chi EZE-ANA so mgbe m dị na ụmụazị mgbe anyị na-etolite onyenwa bụ onye na-abụ mbata nyenwa bụ onye kụziri m ihe a na-akpọ ọfọ for the first time nyenwa ka m nyekwuru nna anyị maka ọ na mbata Krismas mgbe a erikwara m eri n'ụka mana ana m alaiki amara m ihe na-akpa m mgbe I always go to him and nkerecha ya nna ya anọrọ m ala o wee chụwa ya ajụjụ dị anya however ajụjụ a na-ajụkwa ya mgbe abụọ na nchọrọ ime ọdịnala mgbe den mana ajụjụ a na-ajụ ya bụ as a researcher ajụjụ na-ajụ ya ka m wee mara ihe eji eme etu ihe nwe ọdịnala ka ọ ga-abụ ndị dị preach ka m wee preach ya so ọ dị the man that nna ya onye gosi ihe ha na-akpọ ọfọ for the first time gosi ya nna ya kiri ha na-akpọ ọfọ weta ya that is the personal ọfọ gosi m ya si m na ihe awa ọfọ gosicha m ihe niile anwa ma ọfọ dị iche iche gosicha m ya wee sizie mụ na ọfọ arụsị anyị eji efe data ụlọ asị anya nwa mụ na anya na uko na mma afụ ebe ọ dị ebe ya tirie nọọ nwanne nna m nke tọrọ my father bụ the next in line na ya agwaghị ya bịa bụrụ dị ọfọ ọ na-eme na ọ na-eje ụka kwucha ihe a ma o kwuchara ihe a complain ọrụ m ya enwere m ihe nwere ike esi ya because a na-eje ụka that time so enwere m ike I blame my uncle then for not going. If it's now, I will put more pressure on the old man. Now, finally, me man, when we from where would your brother guys look na ebe eyes wee pụọ obi wuo feke eriri front and back ndị ụka ọbịa on that Bible na here to o wee bata one day say na instead of them onwe ya ịda talk with nna o mere ime o
o were one day bata oju isi nyewa na onwe enweghị nwekwara kọlụ mana dị ụtọ na ọzara kọlụ e nyere ya ọ na-enwe mpịawa azụ so nyewa na onwe ya thinking na amamihe ụmụazị ya ọ gara mmegheri ka nna agbụ ya kịta o wee bụrụ na ofe iluo na oje emebie mmụọ niile dị na ngwurube ndị ya maka a na-agwa ya na onwere kọlụ na dibịa mara ya so n'ọbụ onye agwụ so ofe iluo na oji so ya ọ dị mmụọ niile dị na maka nna ya na-eme omenala bụrụkwa onye bụ isi mmụọ obi dị na be ha alụpụrụ obi ndị ichie so ofe iluo na o mebicha ihe ndị a ụmụ mmụọ hapụ ya ọ bụrụ na ụmụ ihe ndị a dị na ngwurube ndị ya bụ ihe eji chekwa ngwuru na ihe na-afọ owo dị artifact na nri mmụọ nọ n'ala maka na ana bụ isi mmụọ ime ihe o mere o wee pụta nwanne wee jee were rezọ jee ebe nna ya nọ nna ya na-eti ihe a na-akpọ njata ụkwụ njata ụkwụ egosigo m na bifo amọ m egosi nwunye ya nkịta yes a na-agba n'ụkwụ ndị chiri ezara na-agba n'ụkwụ ọ nwekwara ndị ọzọ chikwara ọzọ nnukwu ọzọ na-agbapụ ya mana nke ahụ nke eze-ana so ihe o mere owo jee were rezọ nna ya na-eti mago an old man na lugoro ebe 100 years and then wee were rezọ sam wepụ ya wepụkwa nke ụkwụ nke ọzọ chiri aje wunye n'ọkụ bukọrọ ma ọfụ ya bukọrọ ụmụ ihe na-eje awụ ihe ọna n'ọkụ meje ihe na-awa buru ma ọfọ eji ebe arụsị ụlọ asị anyị bụ ihe n'ọkụ mebicha mebie ma obi mebie mee nwoke akaje mechaa ya akaje ma ihe mere na afta ka o mechara akaje a ọ gbajeje kpọọ fada this is nna anyị onye abara n'ụka ọ bara n'ụka for one day so onye kpọọ fada bịanụ ndị ma na-adịghị wiki na-ayazi ahụrụ adịzi ọ na-ekwu uche okwu eje kpọọ fada si ala fada na nna ya si asị na nna ya echegharịgo na nka o wee bịa nna ya wee mee nna ya baptizim mee nna ya baptizim na sick bed onye abịa n'ụka for one day nwoke yawazi ahụ nwụọrọ onwe maka mwute karịrị ọ na-eti ihe ọ na-eti mgbe aha nwa ya na-eme ya ka ya adịghị etisi ma ihe ọzọ ya gwa n'ụkwụ ọ na-eti na aha nwa ya bụ mkpakpọzi afọ ya na-asị n'ihi egbukọ mmadụ ihe aga okwu udoro ti nwoke ma adịzie ebe ahụ na-ekwuzi okwu so onye kpọ fada nwanụ ndị na-agụ ka ha wee sị na ọha akwara o wee nyebe mee baptizim wee banye Pọl mgbe a mechajiri ihe a wee zie anyị na nnukwu nna ya nwụọ ana m Ọnịcha mgbe aha anyị dịkwa meri n'ụka so anyị bata akọwa story nke a nwere onwe m the thing didn't go down with me because I know that no nwere mgbe nyewa na onwe ya out of his own free will decided ije ụka no nwa ya mere akụasị ya kparịa ya mee ya akanye dị iche iche mee nwụọ ya obi yọtara ya mgbe e richara ihe ụka ihe ọ pụtazi na ndị ọzọ akwarozie ndị omenala akwarozie na ndị ụka ji rie rice fada bịa megazie nke o mekasịrị akwa nwoke mmadụ kpachazie otụrụ aka ya osi o nwere oge ihe nna agwa gị bụ ndị nnukwu nna jikọrọ mụ na ha ọ bụrụ na yes igbe oge m oge obere otu nwaanyị nọ na ngwuru agadi nwaanyị nọ na ngwuru oke o bidogo na nkwụ nwa ya n'Abuja bịa yaba ahụ amaghị ihe a na-arịa amaghị ihe a na-agwọ megide nwụọ ana m Abuja den so aja kpọọ m mgbe onye nye tii na mọchụarị a nọ na-ekwu another old woman bụkwa nwa nwunye dati Eze-Ana nwụrụ ụlọ wee demegide dagbuo ya aga na-ekwu ka a na-ekwukwa one other elderly woman nwụkwa nọkwara disenu ngwuru ahụ kwa bụ nwa that let man kuchikwala ya akwa ahụ nkwa mmadụ ịtọ there was a time mmadụ ịtọ by death so mgbe aka ụjọ ji wee bazie onye ọ nọ ahụ ụmụ ya fụ nwa ya nke na outside wee na South Africa gbọwazie mbọ je weta ego abịa megido gịnị wee kwacha ndị a niile bịazie kpọtagazie mago mee tesi eme setụrụ ọnụ omenala wise onye ahụ n'udo obi adịkwa na famili ọnwụ kwụsị amaghị m nke ị na-agabiga ama ọ bụ jisoro ndị mere ọtọrọ ndị mebiri ọfọ ndị merubiri obi gwara agwaje ha ka nke ọrụ ha ka ọ na-esi ma bata ị ma na ndị ọkpara anwa nọ na the family nke anwa kpatara nkụ ahụ si ngwere wee bịara ya ọrụ nke anwa mebisiri ihe niile dịka m kwuru ọ bụrụ nyanwa bụ onye wetaziri ego eji wee kpocha ngwuru ọ bụrụ nyanwa onye wetara ego eji wee gwa ndị akwara wee kpocha ngwuru bụzi second son na outside the country na South Africa ịma nke dị ọkpara anwa bụ Baịbụl na Baịbụl ha etu a okogo ọ na-agagharị na merod onye ọbụla bụ onye be anyị afụ ya
ọ na-agagharị ọ na-ekwusasị na-emegasị o yipụrụ akwa mana isi ya dọrọ isi so o nwere ihe a na-eme ụmụnna a na-eji akpa maka na o nwere ike ị na-ekere gị ya tụpụrụ gị ọnụ nwoke a dọrọ isi ịghọtara ya ọ na-emekasịzi ewerezi ya na-ama atụ ọ bụrụ mmekasị ọ bụrụ ihe mmadụ metara n'onwe ịghọtara ya so itinye n'aka n'imetọ ihe ọbụla bụ ihe ịmaghị ihe ọkpụtọrọ ọkpụ dị na gwurube nna iji gwarasị ka ijekwa ofu ofeke o nwere ofu ofeke m fụrụ na soshal midia ọ na-eje na-emebisi okwu mmụọ dị na be nna o nwere ike ọnwụ na o nwere ofu ofeke nọ na famili anwa na-eje ụka ya wee je kpọọ ya ka mebisi okwu mmụọ against the wish of the person ya bụ ihe dere ọ bụrụ na okwu mmụọ dị be nna gị you are not interested please leave it let it be the ancestors will bring a descendant that a ga-abụ na that family that we renew that maka ọdịmma ụlọ mana mgbe ọbụla ị ga-etinye aka ka ị na-emebie ya if you cannot what you cannot create don't destroy you got that? So for the fact that you are not interested ga-edebe ya agwara m kọọlụ gị ihe mere na my own family sị gị etu nke m nwe m si eme so itikwa n'aka ihe dịkọwa ụmụ akụkọ abụ ka ị wee ghọta ihe na-adị na beri ya so itikwa n'aka na onye anwụ anwụrụ debere ya bụ okwu mmụọ nwụchachiri nwụọ na onwebere onye nọchiri anya ya does not give you permission to pack out those things. Leave it. The gods will send a descendant of that family that will continue. Maka ndụ gị. Echi na video I improve na my YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi or ije na my Facebook page Ogbuefi EZE-ANA Ugochi oraifite. Ọ bụrụ na ị chọrọ ka anyị gbara ha family ma ka alụ ọrụ ma ọ nwere ajụjụ inwe na nkụzi taa jee na my YouTube channel ma ọ send yellow message na WhatsApp 08057837672 Ogbuefi EZE-ANA Ugochi ma fam ya gazie ndị recha vidio atụsarị ya ndị ya adọna ife anyị gaa n'iru ka anyị yọrịkwa obere egwu anyị yọrịchazie egwu anyị wee chịkọ viewers all over the world ndị niile nọ under the influence of my voice dịka onye isi nchụaja ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile si na ezigbo oke ọbụla ama agbụ ịbarị a na distance ama agbụ ịbarị a na ndị niile ndị ọnọdụ ha dị ana ndị ọ na-ewute na ọnọdụ ha dị ana n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ekwubie m okwu ngozi n'isi ụnụ na-asị na ndị niile akpọchiri ụzọ aka ụzọ ha mepee ndị niile atụrụ ịga mmụọ let them be released
let there be liberation, let there be breakthrough, let there be upliftment. That had to go okay, you know, you can in this in that. Yeah, guys, in the video, sorry, and the